Igbo Queen. Yeah. Igbo Queen. Yeah. Igbo Queen's win. Yeah. No choice. If you go to package, I need you at the top of the belly. Security confirm, the man who do not you know, the man I mess with the top of the Nika Fanana, the man I'm dead, and I'm not. I hope you were on the baby. I'm not those who are right. I'm on the Tila. I'm done one day. What you done one day? Igbo bi weke na emu afọ m Prince Chuks eze no mu nse ye jemana mo nwa kibia pa o ko boss anya o ndi Igbo na mekọchara day no boss taa yes and I ji na awese ka ikene onye ọbụla bere ebe a no boss nke taa anyị makwa ndat na onye ọbụla bere ebe a Chineke ga-eduba anyị ihe na ga-eme taa a ga-eme n'udo enwe onye bere ebe a ụkwụ ga-akpọ ihe anyị na-ekwu ya na Chineke edu onye ọbụla duto onye ọbụla n'udo mgbe onye ọbụla ga-anakwa Chineke giri onye ọbụla n'aha Jesus Christ bụ onye nwanyị so ana m ekene our present chairman because more of the chairman elect for now I'm more the vice chairman of this great occasion but our present chairman Okwano Ken ana m enye nnukwu ekene because o mere nke ọma you know and that's onye mee nke ọma si tuo ya o mere organization na move off ma na-ekene kwa mmadụ ka nwachi Obosi who the vice chairman elect at this moment na-ekene Erika Smith who our financial secretary na-ekene Chassis who our treasurer na-ekene kwa our able secretary Malunze Ogbuefi Malunze so I will make onye ọbụla na-ekene kwa all the whole member maka ịgwa eziokwu ndị Igbo anyị na-emelite ọnọdụ you know yes udo dịrị n'ụmụnne m Full option no double silencer. If I am double towers no double condenser. If I need to go no kitchen and do a monster. I can't go in tower who they when they saw. Ndeko. The whole of men no shirike. Ndama no. Anamano kwanife. Anamasi kwanundo. Opo pegonego. Menu ne mena bondolo. Fabia kizwaku. Fane mena cash. Ufodu ne kesi check. If you don't report for me, you Yes, so Igbo Congress Duisburg. Iwewe Bulonyi Igbo na Duisburg. Yes. Mana eziokwu. Eto akrosi. Biko anyị chọ ka anyị bido ihe anyị ji maka ya wee bịa. Mana ibido ọnụmanụ ife ka ọ chọ ka ya na-eme. Anyị chọ ka anyị kpọpụta onye nkwu okwu tata bụ Mr. Martin Ofoma, the MCZ man. The MCZ man. The MCZ man. MCZ man. No, no, na Duisburg. Oh, you say if you have na Duisburg. It's ready. Igbo mana, Igbo sana, Bogatana,
Let me use the other language so that people can partake in what I'm talking about. On a man in our society, but the man in Nagaga school. And I got a Cambridge. If your hands are free, please put your hands together loud for Igbo Congress Duisburg. Put your hands for them. Put your hands for them, please. Am I communicating with somebody? Clap for them, clap for them. This is what we call culture in action. The Igbo Congress Duisburg have showcased wealth. And I'm very happy and proud to identify with them. Just watch the environment where we find ourselves. Make estimate of cost of this environment. You will know that these people love you. That's why they want you to be happy. We are here for your happiness, nothing again. We cannot forget our culture. They say where 2 or 3 Igbo men and women are gathered, culture take absolute precedence. That is Igbo for you. We are coming from somewhere. And we cannot be in diaspora and forget our culture. That is impossible and cannot happen. Igbo, Maman! Igbo, Suana! Igbo, Rio! Oga adịrị mma. Ebunu chetere ebunu shibia. Chineke ga-echetekwa unu, cheta ụmụ unu. This is something we are doing for posterity. Posterity means it will never end in our time. Our children will continue. Because leadership is a continuum. After our time, our children will continue to stand in gap for Igbo culture. Maka ndị Igbo ndị omenala. Onye Igbo na-eme omenala ma ya na nne na nna ewu Zamfara ọ na-ekele Igbo. A real Igbo man must tell you that he's an Igbo man. Even in Washington, even Joe Biden, he knows Igbo people. The German authority, Chancellor Schulz himself, he knows Igbo people. No time I am going to do it. I I'm rich. So tonight, we are proud to say Igbo culture will live. The introduction of myself is not complete. We have 3 strong members of the entertainment crew in this house. And our job is to make people happy. Our job is to make people what? Happy. You have to be happy. This is a day you will never forget in a hurry. If you watch up and down, you know this people has spent close to 50,000 euros to make sure that this occasion take place. And then seasoned man will never be a spoiler. I will make sure they achieve their aim tonight. First among equal on the entertainment crew is one powerful Cameroon-born Nigerian/German citizen, DJ Big Daddy. Put your hands together with DJ Daddy. Beautiful, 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 beautiful. If you are not very observant, you will not know that this man is from the Republic of Cameroon. He play Igbo music as he's from Alogole, or Abia, or Enugu, or Anambra, or Ebonyi. I bet when I clap for him, the guy to watch. Yes. Party without you is a mistake as far as I'm concerned. Yes. We have the man that will cover this event
for posterity's sake, so that our children will see what happened today on the 12th of August 2023. And that man is no other person than Ifeanyi Video Production. Put your hand together for Ifeanyi Video Production. Beautiful, beautiful. Yes, yes, yes. A confirmed member of Maywe Sabi. It's too much. All the way from Düsseldorf. All the way from Düsseldorf. Yes, yes, yes. Ladies and gentlemen, without wasting much of your time, you have a microphone idol in your midst. The professional talking. The man that pays his house rent with only microphone. Put your hands together for myself, MC Z-Man. Put it up, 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 put it up. Beautiful, beautiful, beautiful. I am the ambassador extraordinary plenipotentiary to ex-president Goodluck Ebele Jonathan on entertainment in Germany. Confirm. Yes. We held Nigeria microphone, nothing. I am now walk we go. All we go carrying folk we have on number one. And when he get the kidnappers, and when he got the kidnapper, you don't bitch. They say this man get mad, leave a baby. There you go. That's what you do. So tonight, we are going to hand the affairs of our activities here in the hand of Almighty God by calling on our brother, Mr. Anthony Izuako, to stand up and give us a short opening prayer. Ladies and gentlemen, put your hands together for Anthony Izuako. Put it up for him, put it up for him. Beautiful. Thank you, thank you. Anthony Obiako. Obiako. Ndiwo ndewonu. Onye ọrịa dị elu ego bụ mụtụ ya ekele Chineke. N'ụbọchị nke taa, anyị ga-akpọ onye nwe anyị Jizọs Kraịst ka o werela anyị isi oche nye niile anyị ga-eme taa. Ka anyị kpọkuo ya ka ọ bịa nọnyere anyị, gbaziere anyị ka anyị ga-esi mee cultural day today. N'afọ nna biko Chineke na Chineke nke mmụọ nsọ, ndị nwe anyị na Chineke na anyị na-akpọ gị ka ị bịa nọnyere anyị n'ụbọchị taa, ka ị bịa gbazirere anyị omenala anyị ga-eme taa, ka anyị gosi ndị mmadụ, ndị Germany na anyị nwere omenala na anyị nwekwa n'ebe anyị si ka anyị gosi ụmụ anyị na nne ha na nna ha nwere omenala. Omenala ndị ọcha ka anyị ga-eme, omenala ndị Igbo. Anyị bụ ndị Igbo, anyị ga-etinye ejiri mmụọ anyị. Anụ ga ebe iche iche, anyị ga-arịọ Chineke na ka ọ nọnyere anyị. Biko, ndị nne bịara nga ịkpọ aha Chineke na kelee ndụ ka anyị si gbakọọ bịa nọnyere anyị ka anyị ihe anyị na-eme taa. Na-agwarụ Chineke na ụmụ nwanne anyị ndị abịarubeghị ya, ndị nọ n'ụzọ na-abịa, ka o ruo ha ka ha bịarute n'udo site na Jizọs Kraịst onye nwe anyị. Biko Chineke nna, ma ihe anyị ga-eri, ma ihe anyị ga-eme, omenala anyị ga-eme, nna biko kwadoro anyị, gbaziere anyị ka anyị ghara ime misteki ọbụla, ka anyị ghara inwe mgbasa ma ihe adịghị mma n'etiti anyị. Biko nna, jiere anyị ma onye aghara ma ndị udo ha soro ga-eme ihe ahụ ọfụma site na Jizọs Kraịst onye nwe anyị. Ofu aka anyị na-ekelekwa ndị isi ndị Igbo Union Duisburg na-asị Chineke nna egoziere anyị ha ka anyị chịtụta ezigbote atụmatụ a anyị ji mee omenala ka ebe ọbụla ha tinyere aka ihe gara ha nke ọma. Ndị Igbo Union Duisburg, Igbo Congress Duisburg, ka Chineke gozie anyị, kwado anyị, gozie anyị na ụmụaka anyị site na Jizọs Kraịst onye nwe anyị. Put your hands together for him. Put it up for him. Please, those of us out there should come inside, please. Come inside, please. We cannot start except we start. Make yourself comfortable, please. You're welcome.
Come inside and make yourself comfortable. Where are my left hand? Somebody should go outside and ask those outside there to come in. Please help me. We have a solo musician in the name of Ike Wakama. Put your hands together for Ike Wakama. Ike Wakama. Yes. Beautiful. Yes, I will follow protocol. Call you on stage to perform for the Igbo Congress Duisburg. Because I'm calling on members of the high table, please. Chief John Anele Aponyi Chinyere Nwata one alaye Nike. Because yaga were oche awu no no eba ya bile ka kora ya ka otorure. Because corona yaka. Oh, my personal friend now. You are welcome, brother. God bless you. Ladies and gentlemen, the chairman of tonight's occasion is no other person than Deacon Charles Ugochukwu. But I'm meant to understand that he's still on the way. When he's in the house, please try to notify me. Chief Onoche Iwanugo Idego one Nogosi Ono in the house. I have one peculiar characteristic that I always make when I'm officiating a party of this magnitude. If you are not in the house, I find it difficult to call your name. Because you have no reason to come late. You have no reason, as far as I'm concerned, to be late in the house. They say to whom much is given, much is equally required of him or her. So if you come late, they should give me notice that you are around. Not for me to be singing your name. I don't do that. I'm a first-class master of ceremony in North Rhine-Westphalia. Yes. And I have some veto power attached to my office. That is it. Please, don't misunderstand me. With high sense of humility and less pride, I present myself to you all. Yes. All the protocol, all to Shede. Because I may recognize the executive chairman of the Igbo Congress. Duisburg, the governor himself, Kedebono, Ibewu and his wife. For your information, the chairman is stepping aside, and we have a duly elected chairman. The ex-vice chairman is now the incumbent duly elected chairman. In the person of Prince Choose all the way from Umunze. Call Eka, put your hand together for him. Yes. Prince Choose all the way from Umunze. Call Eka, this is the new duly elected chairman, Igbo Congress. This one, yes. And his amiable wife, you can go on the way all the easy. Beautiful. Lord, are you in the office now? Are they easy? All protocol observed. MC said, man, I have on record in North Rhine-Westphalia, I have never officiated any occasion that failed. Any occasion that failed, I am not there. Are they possible? You cannot be more Catholic than the Pope. Are they amen? Yeah, I'm all of now. Oh, they are saying she was a no, we gave her now. Oh, I got it. If I had one, because DJ, that music I need it now. We are going to give a standing ovation. Because
Wait. Stop. If your leg can carry you, stand up and welcome the executive outgoing chairman as a mark of honor. Biko, just for 1 minute. Bilioto, can you standing ovation, please? Let's give the outgoing chairman standing ovation. Biko, you will have to cooperate with me to survive. Biko. Just belay not just for 1 minute. Stand up for 1 minute, 1 or 2 minutes, please. Biko, thank you. Please, with a standing ovation, let's welcome officially the executive chairman, Igbo Congress, Duisburg. Please. Yes. If you want to live more than 120 years, now you sabi, me I don't need them. You see me, I don't want to live more than 120 years. After 120 years, I still dey live, make una kill me. I don't turn witch be that. That's what it means. So, life has to do with integrity. Integrity, pedigree, and antecedent. Integrity, pedigree, and antecedent. That is it. When you occupy an office as a chairman or a chairlady, do your best. Do your best for posterity's sake. We are giving the honor today to Mr. Ken Irebu for his assiduous, indefatigable effort in putting Igbo Congress together. He is the reason why we are here today in harmony. It's not easy. Ladies and gentlemen, put your hand together again for him. Put it up, put it up, put it up, put it up for him. The governor himself, you have tried. But I will put something to you and let it remain evergreen in your memory. Don't leave the incoming executive alone. Try to guide them so that the Igbo Congress will remain what it is in the near future. If there is any shift in governance, you will not see me again, I disappear. But I trust you, you will do your best. Because some leaders, immediately they vacate office, they will not disappear. For reasons best known to them. You are now the patron extraordinary to the Igbo Congress, Duisburg. Am I communicating with somebody? After your office as a chairman, you automatically become a patron.
You have to propel the affairs of the union in the right direction. Show them the nitty-gritty, the local standing, what it takes to achieve good governance. And history will not forget you. But if you abandon them, it's a very big mistake. Please, you are not stepping out, you are stepping aside. That shows you are a Democrat. In Africa, it's not easy for African people to forget office. Even when the president of Nigeria, I don't get you, I chop him down. All questions can go. Maka ego no dey well. They not do now. After the guy. You want to go to war because the office is very sweet. If you go to war now, P2B don't lose 100%, no case again. Now I'm a historian, I know what is happening. But how can you regret? You have declared Niger Republic, I got more than declared Biafra. More not here, MCZ man. I'm going to yes. So please, let's go to our protocol tonight. Don't misunderstand me. Sometimes I try to create an atmosphere of humor just to make sure you are happy. I don't want any dull moment as a master of ceremony. If you observe it, don't patronize me again. I will be agent flag. Are you in a family? I'm a good job, and you cannot do anything about it. Because we have 11 powerful organizations that are duly invited to this place. First among equal is Congress of Imo State Indigenous SN. They have their special seat. Thank you. Followed by men who sabi. At least every man sabi. I don't know say some people, the special people who sabi. Men who sabi, we give them special seat. Nusukondi Igbo Muchekela back. Because I want to, if you're a member of this organization, you go to where the union assigned to you a special seat. Nusukondi Igbo, Enugu State, they have their special seat too. And I ebuko like Enugu. Eziwanyiyum Essen is a powerful women organization in Essen. Because I'm around, you signal the master of ceremony for prompt recognition. All the very important. Open the Progressive Union. Bende, mama. Because it was a old bende. You gave me a take a road table of man. Bende will leave before. And they have special seats tonight. Because Umuwayo no, because the member the Vaga, all we are doing now, imagine the government deny Jesus. Confirm. Because Obosi Development Union, have a special seat for them. A plot of land in Obosi is 200 million. How easy? So you all know Obosi, who they make over 200 million, what they can allow them rent now. I'm rent the final. I have with microphone, Kubo. One plot of land, 200 million, the army will bring up. They never been there. I'm not camera no one. I'm not going to hold more deaf and dumb. Because Nusuko Umuna Essen, New One B, highly recognized. If you are here, we have special seat for you. 1B. Umada and
Anambra State. Anambra was senior brothers as far as Igbo contest is concerned. All the energy as only Igbo. We all join the Anambra committee before getting at Organization without recognition from Anambra indigenous Tataragi Iwere. Our monumenala. Do Anamaga Church, but our monumenala. Eziwani, Northern Westphalia. Eziwani. Because Konaga. Beautiful. Away here to no one is the wine. Emma, you were tasting wine or a gay magician. You're not going off, ma. Be with that John wine, man, like a Labao Township. Okay, Izuakole Progressive Union. Izuakole Progressive Union because you are highly recognized in this place. Okay, I don't know more. Beautiful. Because Chief Peter Oboaja. Special recognition to Chief Peter Oboaja because we know that Yaga occupy space in the high table there. Chief Peter Oboaja. I need an intelligent lieutenant to fish out these people. Magana is the wise, all informant and I wear your name. If you leave me alone, I will achieve nothing. After them somebody, that chief is a water, every deal to the high table, or Nagaga, Elebono. Because when you say, Paraga, the free Quaka. Yes. Also, you go today. Yes. Because Konaga, you shall go with you. When the I will wait. Oh, my personal friend now. Oh, remember, old baby. When the fellow, yes. Confirm. Maybe I don't mind you. Now, money I don't get to, but tomorrow I get them. You must get something now. If you don't get car, buy wheelbarrow, or buy bicycle, or buy Okada. Something when they move must be around you. You don't go there, you don't buy, you don't sell. You be rich. For what? He has a wheelbarrow. If your wife loves you, if you tell her, say, Danny, enter wheelbarrow. She will enter wheelbarrow, tell wheelbarrow, you carry it up and down. Life they go. Now. You must get something. So, Bigo, we are now on. I want to officially welcome all members and executive of Igbo Congress, Duisburg. Because I want you a member of this organization, but everyone come to the center stage. DJ, you have to give them music. Igbo Congress. If you belong to this great organization, come to the center stage. Don't waste time, please. It's not easy. They say to whom much is given, much is equally expected. My brother, you are now the first citizen of Igbo Congress, Duisburg. And all eyes on you. I know for competence you are 100% because I know you. You are my personal friend. I know what you can do. But I've given you extra assignment. You were formerly a vice president. Vice president, you don't have much to do. Now, all road lead to your house as the executive chairman. Am I communicating? It shall go with you. God will give you the wisdom he gave to Solomon to lead the Igbo Congress successfully in Jesus' name. Amen. The way why they pray, people don't beg me my open church. I don't want open church. Because I dey greedy. If I open church, my tithe is 90%. I don't go take 10%, you take 90% na lie. I go dey fast, they slim, you go dey fat, they chop na lie, I no agree. You go take 10%, give me 90% before the church go dey go on.
Now my greediness be that. That's why I don't want to open church. I know the open church. God no call me. He no call me. I know now they could call me at the top. They no call me to open church. And if I open church now, I go fail. That's what it be. So please, all members and executive of the Igbo Congress come to the center stage now. Please, I'm working with protocol. Because my associate master of ceremony, 1 man, 2 plenty. You don't get height as I don't get height. Put a clap for Alpha Polo! Alpha Polo! You are blessed, you are blessed, you are blessed. Yes. Yes. This is in the Igbo Congress, Duisburg. The makers and shakers of this very, very place. We are proud to identify with you all. Onye asị jide goji dị mma. Ndị Igbo Congress jide n'ukunu ji n'aha Jesus. Jide n'ukunu ji n'aha Jesus. DJ, give them music. DJ, play us an event for them. They have to dance for us. Thank you, God bless you. Thank you. Oga Baron, shall be with you all in Jesus' name. Thank you. Yes, that's the members and the executive of the Igbo Congress, Duisburg. Under the chairmanship of Ken, the governor, Vice Chairman Prince Chus, all the way from Umunze. Now the chairman-elect as from September this year. Mr. Tochuku Malunze is the Secretary General. God bless you. One name, you are welcome. Shall be with you. Thank you. Gentle Smith is the Financial Secretary, while G. Mama remains the Provost Marshal. Chocho is the Public Relations Officer. Gentleman Chocho, that's the man without that. Chocho, raise your hand up. Beautiful. That's the Public Relations Officer, otherwise known as the image maker of the organization. Wachi Nobosi, ex-Public Relations Officer, now the Vice Chairman-elect. Yes, Wachi Obosi, Wachi Import Exports, a syndicate
operating a conglomerate. Shall we with you, brother? You can see, no wonder they are achieving success in this union. Men of timber and caliber are in the executives. So there is no mistake. There is no mistake. They must achieve success. They say 2 good heads are better than 1. 2 good heads are better than 1. But this one, there are more than 7 to 8 good heads. So they must achieve success. Success is a must. Next on my agenda is presentation of kola nut. Kola nut in Igbo land is a sign of good reception. If you visit an Igbo man and he didn't give you kola nut officially, you are being tolerated but not celebrated. Don't stay too long there. Find your way. The man did not receive you. That I'm an Igbo man, a cultural one for that matter. In fact, I was staying with my grandfather. I grew up with my grandfather. I know the whole culture. If I visit you as an Igbo man, I didn't give me kola nut, then you are just tolerating my visit. You are not celebrating my visit. So now we are going to pray. See the staircase now. Igbo Congress is too much. How will 2 million kola nut to present to you? 2 million kola nuts. Yeah, Igbo Congress and our board we're going to. This guy is too rich. Igbo Duisburg, that is too rich. If I was say about 7,000 euro, if I had 7K. A good local again. They go agaba. Now my gang, on our governor. On our governor, shut up my job in Igbo Congress and they are too much. Moto they move company, so I told them can I walk. So because I got go short here. According to Manana. Manana what I know. So I'm according to the governor. The governor himself, Mazike Nirebu. I will hand over the microphone to him. Oh yeah, Mazindoga Kokagosia. Because the governor, because put outside, the governor put outside. Yes. To occupy office of a chairman is not a joke. Igbo Mmamano, Nigeria Kwenu, people Ohio Libya, only Chega, Gabriel. Igbo Mmamano, one, we represent the Anambra State. Come here, Baba Roji. That's what the ruler of Igbo Syria. On a chairman, chairman Anambra State. We represent Baba Roji. Because Emmanuel who was Anambra State, first citizen of Igbo land, gave Baba Roji officially. Chairman Yana represent because Anama Obi Ndika Chief Obi Ndika Nairo one Logini. Yes, we're watching. One again, not telling. I am a chabe. Because I want you one Enugu State. Enugu State, that we're watching. I never go like Enugu. Enugu State. DJ, stop that music, make one. Yes. Enugu State, over Enugu here. Enugu legend. Yes, you go. We're watching. In the origin. Because when Imo State not here, Imo State. Imo State, where we're watching. Ha! Imo Stone. Because we touch it on our behalf. Yeah, beautiful. No, not here, people. Abia State, where we're watching.
Ebonyi State. Onye Ebonyi State. Abakaliki. Ebonyi State. Everyone Ebonyi are here. One day, Ebonyi, because we're not Ebonyi. Because Delta State and the Oma have their origin. Delta State, they are origin of Munai. Delta State. Come and represent Delta State. Oyo State. Delta State. Origin, beautiful. Rivers State. Remember where Origin? Yeah, woman nine, no shaking. Rivers State. Because oh my, when I'm why am I watching here? You won't go to. Oh, when I'm here. And by why you know that? Oh, back on it. Because when you are to oh my God, but even if you are not a rule, I saw him see that man. Because anybody from Yoruba land, anybody from Edo State, any man from Edo State, come and take kola nut. Any man from Edo State, come and take kola nut. I'm not going to I want you to get the one heavy with logic people, if possible. Any man from Edo State, any man from Kaduna, Zaria, Katsina, come and take kola nut. We don't discriminate on that. Any man from Cross River State, Akwa Ibom, come and take kola nut. Okay, we don't complete. I'll hand over the microphone to Ebo. Thank you. Attention, please, very important. You were Ben. Ben. First one. And I'm all Chineke na Chineke ke moso. Onye nwanyị na Chineke. Ọbọsị kwuleri. Ọgọdane pa. Anyị si ọchị ihe eji mara ndị Igbo. A na-asị n'okwu Igbo, onye wetara ọchị wetara ndụ. Anyị atụ ekwere ka Chineke na ka ịta ọchị a ata ndụ, ata arụ isi ike, ata ọdịmma, ata ọganihu. Site na Jizọs Kraịst onye nwe anyị. Thank you. Yes. The ritual of kola nut has been performed. Distinguished ladies and gentlemen, we have to call on the executive chairman of this Congress, Mazike Enirebu, to come forward and give his opening remarks. Chairman of the Igbo Congress. Okay. Yes. DJ Daniel, are you there? Give us music. We are going on refreshment now. We have to eat and drink, pause for a while and continue with protocol. Thank you and God richly bless you. Asị n'ife onye na-eme, n'ife onye na-alụ, ka ngọzi ya si abịa o. Ozi Chukwu na-abịa, Chukwu na-enye mmadụ ngọzi site n'ife onye na-alụ. Ọlọ ife na-eme, ọkwali ife na-alụ, oge ji wee bụrụ ike elu. Ọbọkwa itika aka na-abọ, itika ụkwụ na-abọ, si Chukwu na-enye aka. Yes, confirm. Benki ga-eme, nwanki ga-alụ.
Zaluchukwu ndị fọlafọ enu etibego m igba ebidogo m egwu m Chukwu biko obi ya Igbo kwenu Nigeria kwenu. On behalf of Igbo Congress Duisburg, it's my pleasure to welcome you to this historic event. We are happy and we are honored to have you here today. And we are saying thank you so much for coming. Today is being set aside to celebrate our culture and to remind us of where we are coming from. For the fact that we are living here in Europe is not enough reason for us to deviate from our culture and tradition. Makana ndị Igbo nwe omenala and omenala ga-adị. So ya mere anyị sị na ụmụaka ga na-alụ olu nne na nne, ndị nwanyị ga-asọpụrụ di ha, ndị di ga-ahụ nwunye ha n'anya. Ise asị m Igbo omenala confirm adị omenala ga-adị confirm otu aka ọ dị. ụmụaka ga na-alụ olu nne na nna, Ise nwunye anyị ga na-alụ olu di ha, ise ise ndị di ga-ahụ nwunye ha n'anya. ise. Now, I am proud to be a member of this organization and every chairman to preside. Confirm. I am proud of all my members and all the executives in this region. We are all working together and it's getting better by the day. Beautiful. I welcome you once again. Please make yourself comfortable and enjoy your day. Thank you. Put your hands together for the governor himself. Chief Ken Iwebu, the outgoing executive chairman of the Igbo Congress. Duisburg. Thank you. God bless you.
Thank you. Ndewo no, Igbo cha. Igbo when? Adima no. I cannot hear your voice. Abu Igbo eba. Igbo when? Oto agade. As you can see, Oto Lusina for these beautiful kids. As you can see all these wonderful children here. They are children of Igbo Congress School. People call on Igbo Congress. I can clap on Igbo Congress. It is not easy. Clap on Igbo Congress. We have a school here in Duisburg. Igbo Congress has been able to put up a school together. So bring your children. Do not forget, if you lose your language, you lose your heritage. Yes. Do not forget that. So if you go home and you are speaking Fonet to your children, well, it's okay, but you still bring them to Igbo Congress School. So they have a beautiful song to sing for all of us here today. And most of us in this house who grew up as an Igbo person, you know this song. And when these children start singing this song, I want you to sing along if you know this song. Thank you. Put your hand together for them. Put it up loud. Put it up loud. Put it up for them. Thank you. Thank you. Thank you. Thank you. This is a standard Igbo school in Duisburg, teaching them Igbo language. The A to Z of Igbo language is very, very important. Every German, you are welcome. Very, very important. The rest can go up. Yes. Onwe na-agba izu onye ọbịa na-ana ya, ị na-asụrụ nwa Igbo, onwe ihe ga-esi ete ndị were Igbo si ya, ya gbalaga, si ebugoro nde, ọ taa gị. Onwe ishibin, onye agbaka onye Igbo. What are you talking? Arụ na school ha sụrụ ishibin. Ero n'ụlọ, anyị sịkwa gị ubis. Otu aka ọ dị. Biko, onye aka ya dị free ka ọrụ mmadụ n'aka ha gbadị ọ dịghị izi. And the people, we appreciate you all. Easy. Okay, please, we have another track for you. Attention, please. I wanna do
thank you. Another good applause for them. Shut them up. Distinguished ladies and gentlemen, it's not easy. Beautiful. Of this one. Thank you. That's greater tomorrow. Greater tomorrow is very, very important. Success without a successor is a complete failure. I believe in the theory of productivity. Come and multiply. Our children must embrace us in this land. We are a peculiar people created for dominion. Wherever we put our foot, we dominate that place. Whether you like it or yes. Yes! Confirm.
Congress of Igbo State Indigene Essen, come to the center stage, please. We are promoting culture. Congress of Igbo State Indigene Essen, come to the center stage. DJ, music, please. Our Congress of Igbo, please, Igbo Congress, be on center stage. You are the chief host of this occasion. Please. Which I happen to be the ex-secretary general for 11 years. They want to make their presentation now. I'll talk on their Germany. I'm saying 11 years old now. Because the executive and newly elected vice chairman is here to make presentation. Thank you. Igbo kwenu. Igbo kwenu. MC become everything. Yeah. Emezi a na-akpa ya nwa mma. Yes, and ihe dị mma dị anyị mma. So mgbe unu bịara visiti anyị gwa anyị ihe unu na-eme, obi dị anyị ụtọ. Although our chairman is supposed to be here, but I'm not here. I'm his vice representing the union. So we are the Congress of Igbo Indigene Essen. Yes. So anyị na-asị ihe unu na-eme dị anyị mma. Anyị mgbe unu na-agba na Northern Westphalia, ọ na-eru elu n'ala ntị. Anyị sị nke unu na-eme jisi ike, ihe na unu na-eme dị mma. We're this small Tokyo. Dị ire anyị eme esi dịka ojisi n'ike na ihe unu na-eme dị anyị mma. Igbo mmanụ, Igbo kwanu. Nwanne ukwu unu jiga ukwu unu gị ala. Ndewo. Beautiful. Thank you. DJ, because I believe in egalitarian society, 100% gender equality. So I'm calling Umada Anambra to come and join what we are doing here. Umada Anambra State.
Together for Umada Anambra and Akukwa Keba. Powerful civilians, don't be too much. Ndị ọbịa niile bịara ebe a, Ụmụada Anambra na-ekele unu na-asị nnọọ. Anyị bụ Ụmụada Anambra Germany. Anyị sị ka anyị bịa kwagide ihe a na-eme n'ụbọchị taa. Obi dị anyị mma na anyị niile zukọrọ wee sị ka anyị bịa kwagide ihe unu na-eme. Anyị na-ayọ Chineke nna kpọtara anyị niile ebe a n'otu n'otu etu anyị si wee bịakwa kwagide ọnọdụ unu ka Chineke nọnyere onye niile na onye niile na-anabe ya. And anyị bụ ụmụada sị ka anyị were obere envelopu anyị wee kwagide mmemme nke taa. Biko nụ nabata ya n'aha Jizọs. Biko ka ọ na-aka loud. Biko nzukọ ndị inyom. Before m na-akpọlite unu, biko unu ga-enwere m obere ndidi. Ana m akpọlite Anambra State Association, not one with father, answer. Biko nzukọ ndị inyom, biko bịa na center stage. Biko, because of time constraints. Thank you. DJ, kọrọ ya ezigbo egwu nzukọ ụmụ nwanyị ndị inyom ya. Ngwa, yes, I'll do that. If I'm
Thank you. Beautiful. Because permit me to welcome on stage Anambra State Association of Local Westphalia.
chairman Lago. Igbo we make a mulu. Igbo makaru. Kedaru. Igbo gonna samulu. Because we didn't know what it up on the Anambra State Station, now line first of all in Asa. Number 1 citizen. I need a leper and I've got a hit for you, not in a bumper like leper. I need a leper, Macana, and Igbo Congress, Duisburg, and then one. On where Puna and Havana sick and thank you for more than I know when I leave. I want to know if it's I was kind of and then to go sweating and I open an eye. I found one line of the festival that I had a kind of culture, please. In your time, another fun, maybe the culture, let me stop Halloween. That's what I teacher. But I want. Book of Rumu. I am Walomena. I was kind of said that. I would never know what's kind of Abu Chairman. On behalf of Indiana, I was kind of I remember no one will be valid, you know, no guess in here. You want thank you. Igbo Union Muchingilaba, please. The stage is now set for Igbo Union Muchingilaba. Igbo man Nanya was in one temple. Now why you can eat and be a single? I can work on what you can do. What about my Igbo Union Duisburg Thank you. Cha Igbo kwenu. Cha Igbo Muchingilaba kwenu. Nigeria kwenu wenu. Amu wakana koshaku. And my job opportunity when they Igbo Duisburg. Ken where our brother. When even bound not here now our brother. God bless you people. Then Mwa now hand over to Odishaewu, our vice president. Our president and her due to some certain circumstances. So Biko Chief. Igbo Congress Duisburg, I take a look. One night work chairman of this great union, I take a look. Here, I'm the people here. And when here also, you don't mind. So, we do for the and I say, Kaga,
maka ha bịara kwanyere anyị ugwu ha na anyị na-emekwa n'ihe ya. So ụmụnne m, anyị bịara hịa ka anyị nọnyere ụlọ. Ọ bụkwara ihe nọnyere ụlọ n'ọnụ. Anyị bịakwara sị ka anyị kwado ụlọ. Si ihe unu na-eme dị mma ka unu were kwe na-aga n'ihu. Na-agwakwa unu mgbe ọrụ na-eme ihe ọzọ bịakwakwa anyị ga-azụ ụlọ ka chachacha Igbo kelele, chachacha Igbo kelele, Igbo birikwenụ, zọnụ, mụọnụ, rienụ. Igbo mmanụ Igbo si na Duisburg, Chineke na-abịa siri aha nke nna na nke ọkpara. Amen. Igbo kụpụrụ aka, kụpụrụ aka, kụpụrụ aka, kụpụrụ aka, kụpụrụ aka. Biko ndị obosi chọrọ ime presentation. Biko amadụ nọ dị maka otu. Igbo ekele m unu. Ndị na-ebe akịta bụ ọdụ obosi ụkwara. Ndị obosi na-ebe a. Yes, anyị sị ka anyị bịa kelee ndị Igbo Duisburg maka ha ziri anyị ife a na-eme. Anyị wee sị ka anyị bịa kwanyere fa aja mma mfe na-eme wee ike nwee isi. Mmanụ obosi ndị na-emela ka Chineke kwaghachi n'aha Jizọs. Thank you. Biko ụmụ nwanyị otu obi, ụmụ nwanyị otu obi, biko bata na stage, bata na stage.
thank you. God bless you. Put your hands together for them. Yes. They are known and addressed as women of substance. Confirm, no shaking. Yes. Oh, why you to be? Who not a microphone? Oh, yes. Tell it. Substance women, Duisburg, here in Germany. As you can see us, we represent what we are. Here so we have come to honor this great occasion today. It is an honor for us to be in your midst. And unfortunately, our president is not here, and the vice is also here now. So I'm just representing. And we are also pleading, if you have interest of joining us, you can join, contact us and join. So we are always there available. We are substance women, gorgeous women, quality women. That is what we are. So I give that microphone over to our Vice President to present our little token. You guys need to shout it. As my wonderful sister has told you guys, we represent class, we represent loyalty, we represent flamboyance, we represent wealth, we represent peace, we represent harmony. And we want to thank the Igbo cultural people of Duisburg for inviting us. We humbly accept this invitation, and we thank you guys. God richly bless you. I want a small token for Unu, Ndichie, Ndeze, Odogwu, Ndeja Gamba, Umuwoke Horozo, Umuwoke Neme Pota Ihe. Beautiful. Opening you here today. Here you get out peace and harmony. And peace and harmony, they rule. You share family. You go and guy. Maka is so quiet today. Culture, tradition, omena. Omuaze ga n'olu nwunye ga-asọpụrụ di ndị di ga-ahụ nwunye n'anya ka Chineke gosi ha sitere ha nke na nke ọbara na nke mmụọ nsọ.
Igbo zone. Ajovela lekele ndị Igbo Congress Duisburg. Ono kpọrọ ya oku, anyị bụ ndị Enugu steeti, unu gbalịrị ọfụma. So ndị Enugu steeti, eji m ofere ala akwado ndị Igbo Duisburg. Ihe niile ụlọ fụrụ ebe a bụ ihe ndị Enugu steeti ji akwado unu. Nwanna asị unu jide ka unu ji. Igbo kwenu, Igbo kwenu, Enugu steeti kwenu, kwezuonu. Igbo mmanụ Enugu anyị hụrụ aka unu, anyị sị ka Chineke kwụghachi unu site n'aha nke Nna na nke Ọkpara na nke Mmụọ Nsọ. Anyị na-agụ nta war dance.
Thank you, thank you. You can now understand when in 1968, Ojukwu changed the capital of Biafra from Enugu to Umuahia. Maka Ahafia Dikenaga, it took a share, nothing they happen. Everyone
Put it up for them, put it up for them. Powerful civilians, women of integrity, it shall be well with you all. Yes. Thank you. Put your hands together for them. The stage is now set for men where Sabi. Men where Sabi all the way from Duisburg.
Ojiegwe Azoku, every member man will sabi. Ono chie ide ego, every member man will sabi. Mr. Geoffrey Oraga, iye monye, omo. Aso, oye no chudo, biko kwa n'ụzọ. Ọkwa ndị ike nọ n'ọgbọ. Chikwa gị shi, ekwetụ ndị nọ live. Aso. Every member stand West Sabian stage. Congress, Duisburg, Duisburg, yes, oversize. Every member stand West Sabian. So, every chair, Duisburg, Igbo Congress, Duisburg. Yes. Thank you very much, my brother. I shall be with you.
Jesus. The stage is now stage for Usuku Mundaroge beat. Usuku Mundaroge beat. I want to give 2,000 euros. Don't plan to join them. You can do 2,000 euros. Go ahead. Because, give them 1 minute. Come on, just 1 minute. Presentation, guys, just presentation. Exactly. Because this time I got the microphone. Come and take the microphone. DJ, play music. Vigo. Thank you. Ndị Igbo anyị na-ekele ụlọ otu n'usoro anyị ka anyị bịa nọnyere unu. Anyị bụ Igbo, ụzọ akọlụ bụ Igbo, ihe na-eme na-ada anyị mma. Ọwụ ọnụrụbe nwanne ya gba n'ọsọ ebe ọwụla ị nọ ihe ndị Igbo na-eme ka anyị na-emesi ihe ike ka ndị Igbo. Igbo bụ Igbo. Chukwu mere ebere m bụrụ onye Igbo. Ndewonu. Ka nwanne nwoke ndị Igbo Duisburg ndewonu. Biko obi ga-anyị mma na otu isi ma anyị invite. Abịara last year. Olumekwa invite na nke a. So biko on behalf of UDA Uzuakọlụ Development Association, which I'm the head, I'm very grateful and we are very thankful for everything that has happened here, and we'll continue to come because we've seen that everything that happens here is, is of our culture. Kaila Chikwanyibo. You know because only as you check good, you are not going to them. So I like the land Igbo Duisburg, and as you know, more I got your one. Yemen na member ya lava, Makahechi, the Lika, but now one again, I know Panga. Because President Tunu raising you work of family friends, so always I got no area. So because on behalf of UDA Uzuakọlụ and then Keneba, because I see you wherever you buy today. Most of my get up also, you will tell on I give me because you know, on behalf of UDA.
try guys and then we continue to see them. I need to learn from Thank you, Mama. What's happening when no one I had you. You bet this one's up, catch me again. Thank you. Thank you. The stage is now set for Nzuko Omonna Rugby. Yes. The stage is now set for Nzuko Omonna Rugby. One
Chairman, you can microphone. Thank you. Or DJ tonight, aka DJ Big Daddy. Before I continue, I like that one of the clean. But I'm going to go now first of all, I don't make secondly, Igbo Duisburg. All the whole members of Duisburg authority. Ndị unu jiri one bi were mmanụ ọ anyị nwere ebe a onye matara anyị matara mmadụ onye matara ndị anyị ebe a matara grup ndị na-abụ asị na ndị nzukọ ụmụnna na-abịa ndị mmadụ ga-ala ike ịgasị kedu ndị bụ ndị nzukọ ụmụnna ọkwa ndị a wụfụrụ ebe a ndị a bụ ndị nji eme ọla na ụbọchị nke tata yes site n'ike nke Chineke unu nwere ike ịjụ kedu onye bụ onye isi ndị nzukọ ụmụnna ọ nkenke enyi na-achị Igbo onye a ji microphone na-ekwu. But before we proceed here, before now, anyị na ndị Igbo Duisburg ka anyị nwa bụ ndị nzukọ ụmụnna si marụ kwete na anyị na ndị Igbo Duisburg bụ ofu onwere ife dị iche anyị na ndị Igbo Duisburg sa anyị na onwere ife ha na-eme ọ bụgo na ha enye ha anyị mmanya anyị ga-anọ nzukọ ụmụnna kwetere na ọgụgụ na o nwere ife anyị nwa bụ ndị nzukọ ụmụnna na-eme ndị Igbo Duisburg na anyị na ha na-abụ anya na ntị nke aka anyị nwere sịkwa na enuhe n'isi ya na o nwere ife anyị na-eme ka anyị ebe afọrọ ebe ndụ ya ọ na-ewute m but ọ bụ mmasị Chineke na one of us anaghị ebe a bụ ọka I'm sorry to say it but mmụọ a na-atụ asị ọka Igbo a member of ndị Igbo Duisburg and as far as ndị Igbo Duisburg bụ concerned anyị ncha niile bụ ofu ha na ndị Igbo ndị nzukọ ụmụnna bụ ofu ọka ya anaghị ebe a ana m asị ka Chineke na mkpụrụ obi na ndụ ọ bụ eziokwu na Chineke na mkpụrụ obi na ndụ ana m asị ebe ọ bụla ebe ọ nọ na ọ bụrụ na ndị nwụrụ anwụ na-echeta ndị dị ndụ n'ekpere ana m asị ọka ya cheta anyị nwa n'ekpere ọ bụkwa nnọọ onye nwa bụ ndị dị ndụ na-echeta ndị nwụrụ anwụ n'ekpere ọka ya ana m asị na anyị na ebe a na-echeta gị n'ekpere bụ na-asị na ndị Igbo Duisburg anyị nọ n'ogbo ofu ọ ga-adịrị anyị na mma anyị jebe anyị nọ n'ogbo etu ọ bụla o si dị anyị nọ n'ogbo wee na-asị n'oge na-adịrị anya anyị na-enwe nchekwube anyị nwabụ ndị nzukọ ụmụnna
Karenda kapasente ya. Ọbụrụ sọsọ pastor na speak in tongues. Chairman of Ojukwu na speak in tongues. Karenda kapasente ya. On behalf of Igbo Duisburg, we now say, as far as I know, with the Nari and Igbo Duisburg, you are the shepherd of Igbo, Akajo, Frantico, Funding Amoran of Igbo, Akajo, Yen Katapa, na ụkwụ ijiri bịa na nke ị ga-eji na ga-aka nke ijiri bịa mma. Ihe o menyere bụ na ngosi imedere ebe a ga-ahụ plus na nke ijiri bịa. Thank you, everybody.
take care for granted.